Unu niile a bụ ndị nọ n'ala Igbo, that ọ bụrụ that na ife mee n'ala Igbo, unu wee bupụta na social media, achọrọ m ịjụ unu ajụjụ a: na social media ahụ unu bupụtara ya, kedu ndị unu na-achọ ka ha nyere unu aka wee solve the issue dị unu na ọkpa n'ala Igbo? Ọ bụ ihe jọgburu ude na-esigbuo nkakwụ na unu nwa bụ ikorobịa na agbọghọbịa nọ n'ala Igbo, unu amaghazi ntọ n'ala Igbo, unu amaghazi ntọ nọ na nna unu. Ka anyị wepụ Igbo na onwe ike ịmaha Igbo na Igbo. Mụnwa na ụmụ matara Igbo ka m totere village ahụ. Ị na-eti "Tinubu problem, governor problem". Do you know that na from village na-enwere councillor, enwedịrị sef Igbo youth leader, from youth leader to councillor, from councillor to chairman local government, from chairman local government to senate, to, I think, senate abi or House of Representative, before iwe nweta governor? Gịnị mere na unu ada eso, unu join họ youth obodo unu? Unu achọkwana ịjụ councillor ihe bụ ọrụ ya, unu achọkwana ịjụ local government chairman ihe bụ ọrụ ya, unu achọkwana ị na ebe a wee fight ya fa nọ na social media ka unu na-ebute issue of here concern your village. Ka m chetara unu ihe a before ma echefuo ya. Igbo anaghị ekpe ikpe na mba ọnya ka ha ji wee kwuo sị na emecha na ma eburu naba na obi. Unu na-ebupụta ezi nsogbu ndị Igbo na social media, ọnya mere unu ga-eji taa ezigbo afụ, especially ndị a nọ n'ala Igbo. Unu jizi ihe Facebook wee na-emake money, wee werezie because of money of Facebook ka ndị mmadụ wee like ya, share ya post, wee na-edisgrace your future children and na-eme your dignity to be nothing to the face of the world. Ihe niile anyị unu na-eme, ọ na-eme anyị affect, na-emekwa unu affect. Mana onye ọbụla na-ata afụ ya akpọzikwana ihe dịka Tinubu maọbụ ndị ọzọ nọ na high seat afa o, maka ọhụrụ nwa bụ ndị youth so na-akwado ndị a unu na-asịkwa ka anyị nwa bịaba fight ba ya. Gaziere unu niile bụ ndị ghọtara ihe bụ eziokwu. Go and defend your village, your community, your local government, and stop bringing the issue of your local government to social media. Ndewokwa na ụmụnne m, fọ ndị chọrọ udo, ya gaziere unu. Taa bụ ụbọchị afọ na ka ọ mara anyị niile mma.